Chidela weza bego. Chidela weza bego. Ubiego bodogu. It's Abama on the beat.
na-akpegbu egwu ya na-akpe kedu onye anyị na-ekwu maka ihe egwu ego Igbo ndị nwanne m ọ ga-ayọla ewere iwe nwanne m ojije bụ na egwu Igbo wee ya dị ka echi na nnekwu mmadụ nnekwu alụsị onye chukwu ya gozi ka ya gozi egbuwe echi igwe na-ekele ibe gị ubi ego ga-elewele nkebasị adesi ngo adamaka obodo onye siri Igbo bongo gobi mani nwanne Igbo bakarịa aka ijala ụzọ mụrụ dịka mmiri zoro agwụ na-eje n'ime abalaka na-agbala obodo wenyi mewe wedesie ya iwenyi bụrụ akwụkwọ agadaga nwata nwoke ka nna ya n'afọ ya na chi ya dị na mma na-eme akala gị ebi mọni nwoke mara ibe ya nwanne m oge ego bido jewe akwụkwọ o jela akwụkwọ na IMT nke dị n'Enugu steeti niile egwu ego oge jela akwụkwọ fesi ka ọ na-eme aka na o nwere ogige isi karị ihe ọ maara iwe onye nwere ogige isi wee makwuru iwe kedu iwe oge emela obodo CEO Jude Foundation Jude Foundation Baby Money CEO Artist for immediate company CEO 19PG keji manodogu ego electrical company ya ka na-ekwute ego baby money nwanne m important export obi ego aka na-atụ ọgọdọ atụmgboyi agwa dị n'iche ka ọ na-atụ ego klot agwa dị n'iche ubi ego na-atụ n'obodo China niile ọ na-atụ ụgbọadefe agwa dị n'iche na Dubai otu onye ụtara na Nigeria iyi ya gbobi ego plot iyi ya alụghị ọdịrị mma ife bi na alụ plot gbobi ego plot niile obi ego foundation ọ na-enyere mmadụ niile ego ọtụtụ ka gburu ụgwọ akwụkwọ wee siwa akwụkwọ n'efu obi ego wende ya laga nne ụfọdụ ka obi ya egede emume ya dịwe gwụrụ amụ obi ego na-enyere m ego obu onye na-emedi ya eme ubi ego uwe dịka obi ya n'ugbo
charity light mgbewe ọ na-akwụrụ mmadụ ụgwọ akwụkwọ owekọwe ogo onye na-ebiye obi ego na-alụrụ obodo ezi n'ụzọ dị njele obi ego foundation odogwu na ịbala mmanwụ gị ga-agwagwa n'ime ogiri ga-ewe mmadụ ogwe chie ịgbata ego dị n'iche n'iche mana obi ga-eji eri ego obi ego nwere obi eji eri kpatakwu ego na-eyi obodo niile aka alụkwula ya bụ chairman uletwe social mess ụlọ Nigeria niile ga-eji onye na-ebute iwe nwoke melerike oyibo ego onye bụ na nachọrọ n'ụmụaka olili ya mgbe mana ubi ego kwụrụ otu aka na-atụbata ọgwụ na-eme ngoyi ije tiaya online igwe nwoke melerike wewele steeti wewege steeti Nigeria limited dokwubalamawe obodo ogbo n'anya adamaka ubi monie ubi ego kewa na ojije ekele ọ bụ na ndị mmadụ oge lotere gị were ihe ego n'ojugbu kelụbana bụ ego ya lawere iwe ubi ego na ịbala mmanwụ onye ajara gị mma mmanwụ ya na onye na-eme obi jabụya ndị yere aka riri nne ọbata obodo eju ubi ya onye ego yere ego gbakọgbu ugbo ezigbo anyị igbe peke mmanwụ ka mmanwụ ga-alawere igbe ubi ego mmanwụ na-ekwuru oge mmadụ na-ekwuru oge mmanwụ ubi monie ịbala mmanwụ a sị na-ekwubekwu na n'ụwa na iwe ya na-eme eji eyi ego igwe abanaka ubi ego ga-alawere igbe menyere m ọgwụ ka mfue obi mọnye nwanyị ọ dị ka isi maka na onye gburu egwu were ihe mmanụ na ọbala mmọnwụ ana m eche gị obi mọnye nwanne m kedu iwe ihe mere ịbala mmọnwụ anya adịbụ n'eze jide na agwa eze dike ogiri ga-ewere gị na mma ada ama aka mmọnwụ na-egbe ubi ego ịbala mmọnwụ ya ebebe na aja akarịa jele obi ego onye na-ewite weyokwude na-agala alụ na makwosafo otu ụbọchị alụmiwe na na-eme mmadụ ubi ego jere juruo ama enweghị nwoke bụbu nwoke ubi ego dokwuwere igbogo wewele onye na-esi n'igbo ọ bịara ije ya